N'ịga n'ihu, emume ọfala nke afọ 2024 n'Onitsha bụ nke bịara n'isi njedebe dịka eji azụ ọfala wee mechie ya mgbe otu ọgbọ dị iche iche nwere n'Onitsha na-abịa akwanyere Igwe obi nke Onitsha, Igwe Alfred Nnemeka Achebe ugwu. Emengina Osadebe bụ onye nta aka anyị nọ n'oge ahụ wee kọọ na enwere otu ọgbọ karịa 20 n'Onitsha, ma ndị ochie ma ndị ọfụ. Kiri akụkọ ahụ n'uju. Ya bụ azụ ọfala nke jupụtara na ọtụtụ ihe nlegharị anya bụ iji nye ndị obodo ohere ịkpọrọ obi ha isi ala ma gosipụtakwa ọnụtarachi ha na asọmpi ịgba egwu bụ nke ndị Globacom na-ahazi ka ha na-agwa ABS okwu. Onye ji ọkwa prezident otu ọdụ Onitsha Enyi Florence Osoka, Oriakụ Chika Ibeneme nakwa otu onye ọbịa bịara na ya bụ mmemme bụ Chief Charles Odunukwe kenere Igwe Achebe maka ya bụ ọfala ma kwapụtakwa obi ụtọ ha isonye na ya bụ mmemme nke afọ a, wee kpọzie gọọmenti steeti a ka ha mee ọfala Onitsha ka ọ bụrụ ihe nlegharị anya nke steeti a. Onye ji ọkwa prezident ndị otu ọgbọ Ngoli bụ Maazị Eloka Egbunike bụ ndị tururu ugo mmeri na ya bụ asọmpi nakwa otu onye ọgbọ ha bụ Barrister Ejimofo Umegbogu kọpụtara obi ụtọ ha mere na ha ji wee merie na ya bụ asọmpi.